mgbede ọma nụ ụmụ ọdịnala Igbo asị nkachi tata bụ nkwọ kụtara anyị ihe ọma. Anyị gboo n'ihu anyị egbute mma, anyị gboo n'azụ anyị egbute mma, anyị gboo n'aka nri anyị egbute mma, anyị gboo n'aka ekpe anyị egbute mma. Kakaka anyị ama anyị, jijiji anyị ama anyị, onye chụwa anyị ya daa. Anyị ga-ejere obodo n'ara obodo anyị ga-adị ka echi n'echi adị agwụ agwụ. Anyị si onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha n'ọnụ ya nwụrụ. Ihe m kwuru a sị m egbe bere ugo belu nke si ibi ebe na ya gosi ya ebe ọhịa ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọhịa ebe, a sị m nkwukwa ya. A sị m onye chi na-akwa ya amacha mpama ya aba na nkie. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, ọzọ ya anwụ. A sị m ifeọma ya emere nwoke mere nwaanyị. Aka m bụkwa onye nke gị, Ugochi tubelu Oraifite, Nwa Adama anyị na-akpọ alụ. Abịakwa n'ụbọchị tata ka m kene ụnụ, kene nwoke kene nwaanyị, ndị ọma na-ege ntị, wee gwakwa ụnụ maka ihe ndị anyị bụ n'obi. Ekwukwara m wee kwụsị na n'ụbọchị June ọnwa anyị ga-adị na 10 bụ nkwọ, na anyị ga-edediketi our second temple na Ugochi tubelu na temple dị n'Oraifite. Ụbọchị a ga-abụkwa bum. Ndị chọrọ ịkụ mmụọ mbamba na ndị chọrọ igburu mmụọ anụ, arụsị na-apụ apụ, arụsị na-eji obodo oyibo jebe elu onye eji eji, arụsị na-eme ngwaahịa escort, ngwaahịa ejeruo n'udo, arụsị na-apịawa ndị amoosu azụ, tinye ha n'ọnọdụ ihere, mee onye a gbara ụtụ ụtụ ana. Ọnya ka anyị na-ekwu maka ya. Nnukwu anniversary ka ọ bụ nnukwu feast ka ọ bụ na Ugochi tubelu na temple. Ọ bụrụ na ị nọ anywhere na Anambra, ma ọ bụ na ị nwere ike ịbịa wuo ebe ọ bụla ị nọ, kwadobe akwado n'ụbọchị ahụ. Anyị ga-eri nri wee ṅụkwazịa. Maka ndị nọ mba ofesi ma ọ bụ ndị na-ebetere aka na ha ya enwe ike ịbịa wuo, ị nwekwara ike isonye na mmemme anyị ga-eme n'ụbọchị ahụ site na ịdịsaịdị ka igboru mmụọ anụ, ma ọkwazi ịkụ mmụọ mbamba. Ụbọchị ahụ anyị ga-anọ na ya bụ temple ọfụ wee dediketie ya, wee kpọkuoru mmụọ na ọnụ mmụọ niile ndị anyị na-ejere ozi na mmụọ ya nọ na ya bụ temple. Ebe ọ bụ na onye anọ na wee fesie isi n'otu Ugochi tubelu na temple si mezuorie nkwa ya. Ndị ya akụkụ mmụọ mbamba ọ dịkwu possible ịnọdụgoro ebe dị anya, ise ndị ego egboru mmụọ anụ n'afa gị. Mgbe ọ bụla ị batara Naijiria ma ọ bụ na ị nọ ebe tere aka, mgbe ọ bụla ị batara ị bịa zọọ ụkwụ na Ugochi tubelu na temple ka ikwu arụsị kusa gị, ka ndị ilo gị wee rie mbọmbọ. Ị ghọtara ya? Maka na ihe mmadụ amaghị bụ only a mystery to you and not to all. My mission is actually to help people live better life. Ịkụzi n'ọta, ibezi n'arịrị, ihe ahụ ọ dị ka o kwere omume. Enwere mmụọ dị ike. Ihe mbịa ka mbịa kụwa n'ụbọchị taa dịka m kwuru, abụ m onye nnukwute onye nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agbakwa afa, gbaa afa miri emi, maka akọwago m ọtụtụ mgbe kwuo na afa miri emi wu mbido isiokwu. Maka na akpa na-akpa n'ọfọ na-arịa ahapụ isi gwọbara ike ajụ. Ị ghọtara ya? Maka na ọ bụrụ na onye ama na ebe mmiri si bido maba ya, anyị ama ebe ọ ya eti wee kwụsị. A ga-achọpụtagoro ihe bụ the root cause of your problem. Ekwuru m ya wee kwuo na ọ bụrụ na ị nwere ego, ego abụrụ problem. Ọ bụrụ na ị nwere ego, agbasịala gị afọ ọnwụ na ị nwere ego, truly na ị nwere ego, mmụọ ma na ị nwere ego. Anyị gwa rituals ị ga-eme, imesie ya ka ego sụọ ka ifu ego n'anya na. Mana ọ bụrụ na ị nwere ego, ọ bụgoro na agwara ume ụzọ ihe na-abụ na ịtọ maọbụ ịnọ maọbụ ise maọbụ iri, onye ị nwere ego ime
ka mmụọ meghere gị ụzọ ego bata ịrụtọpụ ndị ọzọ nke pụtara na ị nwere ike ịrụ ọrụ gị bit by bit. Mana ọ bụrụ na ị nwere ego, o nwere rituals ị ga-eme nke bụ eziokwu na-enwe ọtụ ndị mmadụ ndị merienụ na-enye testimony. Adị m abụrụ onye na-esho testimony, but ama m adị m ekwuzi ndị na-eme subscription for me, ndị na-ese the card, ndị na-ese the many things, ndị na-eweta ego na-egburu mmụọ anụ na-eme many things because of testimonies. Agwa m ọnụ na isonyeghị ha na face east wee lụta ọrụ a na-alụ na ọfụ a na-agụ na anụ niile anyị na-egbu na Ugochi tubelu na temple, wee yọọ ndị mmụọ na-arụ ọrụ ebe ahụ ka biko ka gọzie gị, maka na adịghị ka ibe na-agụ akwa ka ị nweta ego ka ị wee mee ihe ị kwesịrị ime. Ha ga-emere gị ya, ha emegoro ihe ndị mmadụ. Ịkụzi na ọta ego abụrụ ihe niile. Ihe ka njọ ọnwụ na mmadụ ama na mmiri na-amụ ya, ịghọtago? Onye mara na mmiri na-ama gị, sincerely speaking, you really want to do the right thing and return back to your root. Ego can never be a problem. Almost sincerely speaking, 100% you want to return to your root. Truly, we don't have the money. You can come to Ugochi tubelu na temple. We can anchor one-on-one. Let me see how I can help you. Yes, my mission is actually to help people live better life. Now, ihe m bịara ịbịa kụzi n'ụbọchị taa bụ ajụjụ mmadụ jụrụ m n'ehihie a. Wee sị na m meje wee mee topic taa. And egwukwara m dịka m si wee kwuo na mbụ, wee kwuo na ịgba afa ma ọ wekwara consultation ọnya spiritual lab. Because na amata ihe na-eme gị. Onwe gasị ebe ị ga-achụ aja, ịchụ aja. Onwe ebe ị ga-ayọ biko ịyọ biko, onwe ebe ị ga-ekpe ile ọma ikpe ile ọma. Ego pụta ịlụ ọrụ dị n'ụzọ gị. Ihe m bịara ịkụzi tata wụ gbasalụ chi onye ụwa mmadụ, onye ndị ụka kpọrọ guardian angel. Onye ọbụchi na-eduzi gị ụzọ. Onye wa that inner voice na-guide gị. Ọ na-work with your intuition, perception. Ị na-ekwenyere chi gị okwu, ị ma agaghị ụzọ. Mana ụfọdụ ndị mmadụ asọbdugo their inner intuition, of which na anọ isi na-eme n'ime ndụ ha na ha ya anụrụ mgbe chi ha na-agwa ha okwu. Ị na-eme etu ịmanye ya adadaghị na danger, maka na ya ama mgbe a gwara gị pụta n'ụzọ adụrọ. Ihe nchọwara ịkọwata ahụ gbasara dachi onye ụwa mmadụ ndị ụka kpọrọ ya guardian angel. O nwere onye jụrụ m sị m kere ịkpata na onwe gị ọtụtụ ebe ya ji egba afa. Onye nke mbụ nwere ike gwa ya na o si n'ikwu nne ya, onye nke ọzọ gbakwara afa wee sị ya na o si n'ikwu nne ya, ya adịzie confused. Nke bụ eziokwu bụ na o nwere ndị naturally a na-azọ azọ, especially ndị nwere gift a na-azụ ya azọ. Ndị be nne ya chọrọ ka ọ bụrụ ha, ndị be nne ya chọrọ ka ọ bụrụ ha. Ụfọdụ ihe impression correct, onwe onye ya asị gị na dị ọkpara adị anọ ụwa n'ikwu nne, ọ bụrụ eziokwu. Ndị onye nọrọ chi ọkpara ụwa nwere ike isi n'ikwu nne. That is nna mụtara nne nwere ike ịnọ ya ụwa mana ọ dị ọkpara. So hapụ ihe a ụfọdụ na-ekwu na onye ọdị ọkpara ọbụla na onye nọrọ ụwa bụ na be nne, ọ bụrụ eziokwu. Nke a one impression chọrọ correct. Ihe ọzọ chọrọ ikwu okwu ya bụ gbasalụ chi onye ụwa mmadụ ndị a na-azọ azọ. Ụfọdụ ndị nwere gift a na-azọ ha azọ. Ị nwere ike isi na ịgbara afọ ebe a sị gị fọm ikwu nne gị, gbaa ebe a sị na ikwu nna gị. Nwa amadi akpọrọ nta wee sị m na ya dị confused. Wee sị nwa amadi ya dị na confused. Ihe na-eme ihe bụ na onwere ndị ịma na onyinye na ike dị na-akpọ n'akpọ. O nwere ndị nwere ike a na-azọ mmadụ azọ, ma ihe nwere ike ịgbawa afa miri emi nwee ndidi wee jụwa ha ajụjụ. Ịjụcha ha ajụjụ onye anya ṅụọ iyi.
jụọ mmụọ agwa mmụọ anya ṅụọ iyi imesịa ya wute etu a inweta the real correct onye bụ onye ụwa ya. Onye nke ọzọ bụ the imposter acha n'ụzọ. O nwere ọkọdọ ebe enwere imposter yatago then mana ọnya ka ị ga-eme the onye bụ the right person eguzoro n'elu onye bụ the impostor agbatuo. Ịghọtara ya? Then mana ihe na-achọ ịkọwa maka ndị si na ha agbago ebe a ihe na-achọ ịkọwara ụfọdụ obodo dị afọ ha luzbego confidence. Onye nke ịtọ gbagoro si ha nọ ikwu nne ha nwee ma ha ekwechara. In that case ihe na-agwa ụdị ndị abụ mee the needful. Ka mmaatụ ana m ekwu na nna alaka ihe ọmụmaatụ maka na ihe nji alaka ihe ọmụmaatụ bụ na ilofuo ihe m kwuru icheta atụ mmalụ. Ọ bụrụ na iwu nne na nna na o nwere ebe a kpọrọ ụlọ oku ndị nne na nna niile n'ebe nwa gị na-agụ akwụkwọ ewee sị nne na nna ọbụla bịa ewee sị ụmụaka niile ha bịa na podium na n'elu steji nne na nna niile wee nọrọ ana ewee sị na-achọrọ nne na nna Ifeanyị Okonkwo onye Umoji example and ọgụ nwa nọ na n'ebe ị nọ n'oche gị bụ nna Ifeanyị Okonkwo onye Umoji. Mana onye na-eme announcement emega announcement si na kere onye bụ nna Ifeanyị Okonkwo onye Umoji ya gbagota na steji na-ajụzi gị nwanne manya yes ọ na ị ga-agbago na steji ya agbago na steji ka ọ na ịma agbago ihe agbago na steji maka na aha nwa gị ka a kpọrọ ọkwa eziokwu etu ahụ ka ọ dị. Etu anyị si alụ ụdị ọrụ abụ nwere ọ bụ na ọkụkọ ka ji akpọtụchi onye uwe onye ahụ asị m chi onye uwe Ifeanyị Okonkwo ebe ọbụla ị nọ gbadata n'ebe a na onye ị nọ n'ụwa na-akpọtụ gị n'ụbọchị taa na-eburu gị anụ na-esikwaziri gị ite a ga-esiri ma ji mmanya gị ihe niile zuru oke. Ewee nsị ha masị azọkwa n'azọ na onye bụ chi onye ụwa ya ka m na-akpọtụ ka edera njere n'ọnya ka m na-akpọtụ taa. Ịbụ nwoke gbadata, ịbụ nwaanyị gbadata, isi n'ikwu nne gbadata, isi n'ikwu nna gbadata, ịbụ mmiri gbadata, ịbụ alụsị gbadata. That reminds me o nwere ndị amarọ na alụsị nwere ike ịnọ mmadụ ụwa. Nwekwazi ndị amarọ na nwoke nwere ike ịnọ nwaanyị ụwa. Ọ sound funny? Yes. Ọnwụ na ejecha eke vidio m ebe m kụziri gbasara reincarnation akụwara m maka ya mana maybe one of these days enwere m ike ịkụzikwu ya ọzọ nke agba nke atụ ya mana ihe kwudogoro n'ihe m chọrọ ịkụzi taa. Ihe a m chọrọ ịkụzi taa wugoro bụ ka esi akpọtụchi onye ụwa mmadụ and marakwa amalụ na-enwere ndị nwere the authority. Ọ bụ ọsọ n'elu ụwa ka enwere ndị nwere authority. Enwere ndị nwere authority na mmụọ because mgbe a na-efidi chi gị ọ bụrụ ofu ihe ka a na-eme n'ụbọchị ahụ. Dịbọchị a na-akpọtụ chi gị na-efidi ya ozi ihe na-abụ ka a na-eme. Nke mbụ enidiri onye nwere authority gatago the authority ịkpọtụ chi gị ka ọ gbadata. Ekwukwara m sị na o nwere onye ya awa ọbịa ịkpọtụ onye aghachi ịkpọtụ. Ọ bụrụ na idezi example na nwaanyị chọrọ ịkpọtụ onye chiri echichi bụ nwoke o nwere ike ma ihe ekwe na ịghọta na-ekwu yes o nwere ebe a na-alụrụ ọrụ mmụọ nwaanyị akpọ nwoke akwụrụ ịghọtara ya o nwere ọrụ mmụọ ya eru inidiri onye nwere agba ya bụ okwu in the spiritual realm ọ bụrụ authority o wee summon because ya na-eme ya summon you summon the chi onye uwe onye a ka ọ bịa were okie na aja a na-achụrụ ya. Ọ gbadatazie ịwarị ya ọjị chụọrọ ya aja nye nkwụ nye ihe niile a na-enye gbuzieri ya anụ wee yọzie ya n'ụbọchị taa. Onye a na-ekwu maka ya na-egburi anụ chụọrọ ya aja na-esiri ya ite na-enye ya ihe ọnụ na-eri ka onye kwazi onye ahụ a na-ekwu maka ya ihe ọnụ na-eri in multiple fold. Imesịa ya etu a chi onye ụwa ga-akwụrụ. Ọ bụrụkwa mmadụ niile onwe onye ya pụta
si na agwara ya nya onye chi onye ụwa ya nni, ọ gbada na-eke ọka je goro ọkụkọ jiri aka eje gbuo onye na ezinụlọ ya eri, ọsị na onye chi onye ụwa ya nni. Ọ bụrụ onye ọbụla ga-efid wuchi ha na mbido, ịghọtara ya. Mana ọzi ị na-achake na-arụ ọrụ mmụọ, na-achake in spirituality, ị na-agbagota na mmụọ. Maka o nwere ndị nwere ezigbote ike nga, o nwere ndị agwụ dị ha n'ahụ agbagotara. Onye agwụ dị n'ahụ na onwe ya akpọta uchi ya. Asị m onye agwụ dị n'ahụ, yes, ma ọ bụrụ na agaghị dị ya gwa ya the principles, that is gwa ya the right words to use. Onyo. So ihe na-achịkọwa bụ, ọ bụrụ na na-enwe ndị kweta a na-azụ onye anwa azụ, o wee na-adagharị from dibịa to dibịa, ihe a bụrụ nsogbu. Kpọtuo were metọd nju wee kpọtuo chi onye ụwa, dibịa mechalụghị ya na-achụrụ iji mgbe ọhụrụ ihe enyekwa chi ahụ n'isi ya. Chi onye ụwa Ifeanyị Okonkwo a na-akpọta n'ụbọchị taa na-enye gị nri, na-egburu gị arụ, na-esiri gị ite. Ị na-emezi na-awazi ọjị na-agwa chi gị aja chi onye ụwa mbiko gosi m onwe gị, chi onye ụwa mbiko gosi m onwe gị. Ihe ị ga-eji mana ịkpọta the right chi na chi gị na-anara aja ị na-achụ ụmụ na ị na-egburu chi gị anụ, ị na-afụ na things are changing, favor are coming. Mana ị na-egburu onye ọbụla ị na-egburu anụ, mana ị dị afụ changes nwanne, o nwere ike ịwụ the wrong person ka ị na-akpọtu asị chi gị na-egburu ya anụ. Ịghọtara ya? Nwee ike ọ bụrụ na ihe ị na-enye ya ebe ajọ nni, nwee ike ọ bụrụ na o nwere alụ dị n'ụzọ gị, nwekwazi ike ọ bụrụ na dibịa ma ọ bụ onye a na-achụrụ gị aja anwa abụọ the right person for that aja. Ịghọtara ya? So ọ bụrụ na dibịa na-arụ gị ọrụ na-achụrụ gị aja, ị dị enweta result, change ya another dibịa akụdoro n'elu osisi. Ịma ọ na onwere onye agwụnyara ibe na-alụkọ ọrụ. Ọ bụrụ na onye nke na-alụ ọrụ dị afọ ife, change onye ọzọ. Abụkwa m onye nke Ugochi tubelu. Anyị na-agba afa mmiri emi. Anyị na-agba afa mmiri ezigbo mmiri. Iche ịgba anyị chọọ ka anyị gbara gị afa. Ọwụ na nọ na Nigeria na ịma abịawu, ma ọ bụ na ịma abịawu, anyị need ya full name, ya surname, ya town name. Need ya mother's name, ya mother's maiden name, ya mother's town. Ka anyị wee nyocha n'ikwu nne gị, nyocha na be nna gị, maka na mmụọ na-eso mmadụ o si n'ikwu nne, o si n'ikwu nna. Ka anyị wee gbara gị afa mmiri emi. Anyị na-alụkwa ọrụ mmụọ mmiri emi dị iche iche. Echezọkwana June 10 na mpịtị mpi ga-ekwe na Ugochi tụbara na temple, maka na mmụọ ka mmụọ na-abata. Ya gazie. Ịnwekwa ajụjụ ị nwere ịjụ ma echefukwara isendịrị m ozi ọbụla n'ihe a nkụzi taa, ma ọ bụ ihe nkụziri oge gboo, ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo. Sendịanụ m meseji na 08057837672. Ugochi tubelu Oraifite. Ya gazie na daalụnụ.